Nwa onye Igbo, oge ọbụla ị na-eblem ndị nna nna gị, oge ọbụla ị nọ na-eblem ndị nna nna gị, okwu otu aka ihe esi wee nọcha nwụọ, ụmụ gị ebidokwa na-eblem gị. Ee, onye aka esi wee bicha ndụ gị, ụmụ gị rukwa ha na-eblemkwa gị. Nwanne, ka m gwa gị, ọ bụ oge gboo, onwe ka ndị Igbo si eme ihe. Ndị a ọbụna mma ụzụ ka ha na-akpụ, na ndị be ha na-akpụ ụzụ. Generation to generation, ụzụ aka ya na-akpụ. Nwa nwetote or add experience because ụwa efuru na modernize. Ọ bụghị style eji esi stew tatara nwa ka eji 1990 something ka eji esi stew now. Ụwa na modernize ihe niile. Onye ọbụla na add experience, onye ọbụla na add format nke onye aka ihe ụwa si adị. Ịma na onwe ihe ndị be anyị na-aga, onwe ihe ndị Igbo anyị na-eme a na-akpọ, onwe ihe ndị dibịa na-eme a na-akpọ ikiri. Those days adọnchọ na onwe dibịa ka na-eme now. Ikiri ya na-agwa gị, mmadụ ya nọ ebe a na nwa bụọ ikiri ya nwa si from here na India. Ọ bụ na ihe niile na ndị be anyị ka na-eme add experience. Nwa ọtụtụ na add experience a eji ya wee rụpụta ihe kachasị ihe, ma ndị be anyị bịa tụghapụ ihe niile anyị nwere, kpọọ ya asị.